be anyị ya wiwe dị worogori azụkwara nọ na-abịa unu ma na abịa ọma na-ere onwe ya ndị ọma njem ọnụ birikwanụ achalugo nwanyị mbe meburugo kwabata n'ọgbọ maka na ekwekụ ama gba n'eziokwu agadi nwanyị ọ na-akarị nka na-egwu ọmala gba ibe agba n'aka ejidugogbe ekiri ya ka nju ajụjụ aka ọ na-ekpuchi ọnwa ka nju keneyi ọkwari ugo gbuzuo ọchake obodo nne mmanwụ ka m na-egburu ọdụ a aka ji mabụrụ eti okoso onye galolu wee mụta ka esi eji mabụ eti ụra mmanwụ mụwa chara ugo wee na-ekwupụta na-akpọ ha obodo biko n'udo ndoriko gbaranụ bịara na ya wiwe dị worogori azụọra na-abịa ọma wuru eziokwu Maazị Chinwendu Ezike odogwu klasik ngige onye ọma ọ ga-adịrị mma bịa kelee onye ọma njem ọnụ onye isi ụlọ ọrụ Classic Builders Limited nke dị na Port Harcourt na Lagos mana Owerri mana Anambra Classic Marble n'ọsọ ebe niile ọma wuru eziokwu ibeba na-eme n'ọkwanụ ya na-ekwuruba ọnụ maka na ụlọ ọbụla ịbụrụ alụrụ ma rụọ ya mma macha ya mabụ ma dozie ya ile ya anya ọ na-egbuke marakwa n'ezie n'aka ọrụ ndị Classic Builders Limited ijezie n'ụlọ ụka na-etipụ anya n'ebe ụkọchukwu fada maọbụ pastọ na-ekwu okwu chukwu mgbanwe na-ada n'ebe niile anya ọ na-egbuke marakwa n'ezie n'aka ọrụ ndị Classic Builders Limited ya bụ ịchọwa ịrụ na ọchọwakwa Classic Builders maka na ba na-eme mabụ dị mma Classic Builders nwekwa Classic Garden Chairs fa nwekwara Classic Doors fa nwekwara Classic Gates Classic Fabrications Classic iwe ndị ọzọ niile dị mma maka na ibe ba na-eme n'odoruba anya na ba nọ n'egwu ma sorokwa n'egwu ọma wuru eziokwu onweghịkwa n'ihe ọ ga-ewu gị ọgwaso nwa chakamego isoro ibe gị libelele nwebe aṅụrị tawa ebule na nna gị na-akpa atụrụ ọma wuru ibe mere eme ntị nụrụ ozi ya kọrụzikwara ndị agbata obi ya si ya na Classic Builders bụ odogwu Classic Builders bụ egwu eji Classic Builders bụ ọkaibe Classic Builders bụ afụ nze bụ ihe okwu Classic Builders onye ọma ọ ga-adịrị mma aka na-emebe mabụ n'ụlọ dị mma birikwe